Ndị ọma na-ege ntị, ka udo Jehova bụ Chineke dịrị gị. N'ebe ntụgharị gị n'ụbọchị taa, anyị ga-aga n'iru n'ileba anya n'isiokwu bụ nke akpọrọ nganga na ọṅụ, okporo ụzọ nwere ngalaba abụọ. Chetakwa na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ na ịzụlite ụmụaka bụ oke ọlụ. O nweghị mgbe ọbụla mgbe ndị nne na nna pụrụ inwe ngọpụ maka ịbụ ụdị ndị mmadụ nke ha chọrọ ka ụmụaka ha bụrụ, ma ọ bụ maka ọdịmma ma ọ bụ maka ọdịnjọ. Ụmụaka ga-eso nzọmụkwụ nke nne na nna nhapụrụ ha. Taa, onye ozi Chineke ga-esite n'isiokwu a nye ndị nne na nna ndụmọdụ nke ga-enyere ha aka maka ịzụlite ụmụaka. Dịka ị na-ege ntị, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. N'usoro ọmụmụ ihe olileanya n'ịzụlite ụmụntakịrị, anyị ga-ahụ isiokwu nke na-asị nganga na ọṅụ, okporo ụzọ nke nwere agalaba abụọ. N'ihe ọmụmụ a, anyị ga-ahụ ka anyị ga-esi kụziere ụmụ anyị ka ha ga-esi na-agbaso ndị ha na onye nwe anyị na-eje ije. Anyị ga-aghọta ike dị egwu nke ndị nne na nna ndị a na-agbaso. Anyị ga-ahụkwa ka anyị pụrụ isi bụrụ ezi ndị a na-agbaso, ndị nwere nlụpụta dị ukwuu. Tutu anyị ekwu okwu na nganga na ọṅụ bụ ụzọ nwere agalaba abụọ, ihe ịma atụ ahụ na-agakwa n'ụzọ abụọ. Ka m kọrọ gị obere akụkọ nke m gụrụ na nwamgbe nta gara aga. Ana m enwe mmasị n'akụkọ banyere ezinụlọ nakwa ụmụaka. Ahụkwara m akụkọ nke kwuru maka onye mgbasa oziọma Billy Graham na mmalite nke ndụ ya, mgbe ọ nara enwe mgbasa ozi ya na nzukọ dị iche iche, na-abụghị n'ọdụ egwuregwu dịka ọ na-eme ugbu a. N'otu oge, ọ nara eje n'otu obodo dị na Southwest. O rute n'otu obodo nta ikwusa oziọma n'otu nzukọ dị n'ebe ahụ. O nwekwara otu akwụkwọ ozi nke ọ nara achọ izighachiri ndị nọ n'ụlọ ya. Nke a mere ka ọ kwụsị wee jụọ otu nwata nwoke ma ọ maara ebe ụlọ ọrụ ndị na-ezipụ akwụkwọ ozi nọ. Mgbe nwata nwoke ahụ gwasịrị ya, Ọkammụta Graham, dịka onye mgbasa oziọma, ị ga-atụ anya na ọ ga-eme nke ahụ. O kelere nwata nwoke ahụ sị ya, ọ bụrụ na ị ga-abịa na nzukọ Baptist n'abalị a, ị ga-anụ ka m na-agwa mmadụ niile ka esi erute eluigwe. Nwata nwoke ahụ sịrị, echeghị m na m ga-anọ ebe ahụ. Ị maghị ka esi erute n'ụlọ ọrụ ndị na-ezipụ akwụkwọ ozi. Kedu ka ị ga-esi ama ka esi erute eluigwe? Apụrụ m ịnụ ka nwata a na-ekwu ihe dị otu ahụ, maka ngwa gị na otu n'ime ndị ọhụrụ na-ede akwụkwọ nke na-amasị m bụ onye a na-akpọ Philip Goley. Ọ bụrụ na ịhụta akwụkwọ ya n'ọdụ akwụkwọ ndị nke Kraịst, ha adịghị ebu ibu. Ọ bụ onye ọzụzụ atụrụ. O nwere ụzọ mara mma idedata ihe banyere ndụ n'akwụkwọ. N'otu ihe odide ya, o dere, mgbe m gbara afọ 23, emere m mkpebi karịsịrị mma na ndụ m. Arịọrọ m otu nwa agbọghọ mara mma nke ukwuu ka ọ bụrụ nwunye m. O kwenyere, n'agbanyeghị ndụmọdụ ndị enyi ya, ezinụlọ ya, nakwa ọtụtụ mmadụ na mpaghara ụwa nke West, ka ọ ghara ime nke a. N'ụbọchị ejikọrọ anyị, ndị enyi ya duru ya yiri akwa dị ojii. N'afọ 8, abụrụ m ihe ịma atụ maka itinye onwe n'ọlụ. Alụsiri m ọlụ ike. Ehichara m efere, mezie ebe a na-eje mkpochi. Mgbe ahụ, nwunye m tụkwara ime. Mgbe jee ihe ọmụmụ maka ịsa ụmụaka ahụ, mụtakwa ka esi enwe mmetụ na ebere. Mgbe anyị kpọrọ Spencer laghachi n'ụlọ, esoro m ya bilie inye ya erimeri. Mgbe ọ gbakwara agbọ na arụ m, ejiri m obi nwoke
nagide nke a, ọnwa 3 mgbe a mụsịrị ya, Joan laghachiri ịrụ ọrụ. Ma ụtụtụ mgbe o jere ọdọ m aka na ntị ilebara nwa anyị nwoke anya. Nke a mere ka iwe wee m. Ekwupụtakwara m ya. Biko, ezi nwunye m, ọ bụ na egosibeghị m na m kwesịrị ka atụkwasị m obi? Ya mere, echere m na ọ bụ obi ụfụ maka na o nweghị ntụkwasị obi na m mere ka m chezọọ nwa m nwoke n'ehihie ahụ mgbe m jere n'ebe a na-ere nri. Anọ m n'ụzọ irute ebe ahụ mgbe tụgharịa ka m hụ ya, ọ nọghị ya. Mgbe gbaghachi azụ n'ụlọ, hụta ya n'akwa ndina ya ebe ọ na-akwa akwa n'iwe. Amakwara m ihe ọ ga-ekwu mgbe ọ mụtara ka o si ekwu okwu. Ya mere, ekwupụtara m nke a n'onwe m nye Joan mgbe anyị na-eri nri abalị. N'ihi na ọ bụrụ onye nke Kraịst, Joan gbaghara m, nyekwa m ohere ọzọ. N'ụtụtụ nke na-esokwa ya, mgbe o kesịrị m agbụ ilekọta Spencer, ọ sịrị, "Diọma m, atụkwasịrị m gị obi." Emere m ka m cheta oge ụfọdụ mgbe anyị na-echezọ ụmụ anyị. Mmadụ ole n'ime unu chefuoro ụmụ unu otu ebe? Mmadụ ole n'ime unu chetara mgbe e chefuru unu oge unu dị na nwata? Lee, ugbu a anyị na-echeta nke ahụ, ma anyị adịghị echeta na anyị chefuru ha. Taa, anyị ga-ekwu maka ụzọ anyị ga-eji nwee mmekọta kacha ukwuu n'ezinụlọ anyị. Ọ bụrụ na m enyewo ozi ọ bụla nke ị pụrụ iji obi gị niile gee, echere m na o kwesịrị ịbụ nke a. Otu ihe osise nke Norman Rockwell na-egosi nna na-enwuke enwuke ebe ọ na-ele nwa ya nwoke anya, bụ onye obi ya jupụtara n'ọṅụ n'ihi na ọ gabigara ndị nche bọọlụ wee nwee mmeri dị ukwuu, n'agbanyeghị na o tufuru mkpụrụ eze ole na ole n'ime nke a. Ị ga-achị ọchị mgbe ị lere ihe nke a nke Rockwell sịrị anya, ghọtakwa na ihe ọ nara achọ inweta site n'ihe nke a o sịrị bụrụ nganga nke nwa ya, nakwa nganga nke nwata nwoke ahụ maka nne na nna ya. Ọ bụ ihe nwere mmasị mgbe anyị bụrụ ndị nne na nna, anyị na-abanye n'ụzọ wara Agalaba abụọ. O nweghị nkwugharị okwu na ya, na n'ime ịzụ ụmụaka enwere mmekọrịta nke na-aga site n'ụmụaka rute na ndị mụrụ ha, nakwa site na ndị nne na nna rute na ụmụaka. N'ezie, akwụkwọ nsọ na-agwa anyị na ndị nne na nna bụ ihe nlereanya nye ụmụ ha. Kwenye ya ma ọ bụ hapụ, ụmụaka kwesịrị inwe nganga maka ndị mụrụ ha. Echere m na anyị maara ihe nke mbụ, ma eleghị anya anyị enweghị owuwe anya maka nke abụọ. Ka m gosi ihe m na-ekwu site n'okwu Chineke. N'akwụkwọ Ilu, enwere ahịrị abụọ nke m chọrọ ka anyị gụọ n'olu dị elu. Nke mbụ bụ Ilu 17 amaokwu 6 nke na-asị, ndị nne na nna bụ nganga nke ụmụ ha. Ugbu a, chee echiche maka nke ahụ nwa mgbe nta. Ndị nne bụ nganga nke ụmụ ha. Ndị nna bụ nganga nke ụmụ ha. Ahịrị nke abụọ bụ Ilu 23 amaokwu 24. Ọ sị, nna nke onye ezi omume ga-etegharị egwu ọṅụ nke ukwuu. Onye na-amụkwa onye maara ihe ga-aṅụrị ọṅụ na ya. Ugbu a, otu n'ime ihe ndị mere anyị adịghị aghọta ya nke ọma bụ ịbụ ndị nne na nna na-ebikwa ndụ anyị n'iru ụmụaka anyị, bụ na n'ime nzukọ nke ọtụtụ anyị tolitere na ha, eresiwo anyị nghọta n'etiti nwapụta anyị nke na-ada dịka ọ bụ ezie, ma dịka eziokwu si dị, nke a abụghị eziokwu. Ọ na-aga otu a:
otu onye nke ị maara gwara gị ka ha ji nwee ngharịpụ site n'omume nke otu onye bụ onye nke Kraịst mere. Ha gwara gị ihe nke onye ahụ mere nakwa ngharịpụ ha nwere n'ebe ọ nọ. Gịnị ka ị ga-ekwu? Ọ bụrụ na m pụrụ ide ya n'akwụkwọ ma sị gị kwuo ya, o doro m anya na ọtụtụ n'ime unu ga-agụpụta ya. Ị ga-ekwu ihe dị ka nke a: nsogbu gị, nna anyị ukwu, bụ na ị kwesịghị ilekwasị mmadụ anya. Ị kwesịrị ilekwasị onye nwe anyị anya. Nke ahụ ọ bụghị ihe anyị na-ekwu. Ọ na-adịkwa ka anyị nọ n'ime mmụọ n'ezie. Anyị kwesịrị ịgbaso onye nwe anyị. Nke a bụ ihe mere eme. Ma ole n'ime unu hụrụ onye nwe anyị anya? Ị ga-ahụta onye nwe anyị n'akwụkwọ nsọ n'ezie. Ị ga-ahụkwa ya karịa mgbe o nwupụtara na ndụ onye nke maara ya na-esokwa ya jee ije. Na mgbe gara aga achọpụtara m Chineke rụrụ ọrụ ya kacha mma na-arụ ndị mmadụ. Ịhụtawo nke ahụ? Mgbe anyị biri ya ndụ, mgbe anyị soro ya na njem, ọ na-enwupụta onwe ya nye ndị ọzọ. N'ezie, oge na-adịghị anya gara aga, achọgharịrị m n'agba ọhụụ wee dedatakwa n'akwụkwọ ebe niile o kwuru ka anyị gbasoo ndị ha na onye nwe anyị na-eje ije. A na-ahụta ọtụtụ ebe nke edere ihe ndị a n'akwụkwọ ozi ndị Pọl dere. Na mbụ, abụọ maọbụ atọ ndị m buru ụzọ hụta juru m anya, ma ahụrụ m na e nwere ihe dị ka 8 maọbụ 10 n'ime ha nke Pọl dere maka ha. Ahịrị ndị a dịkwa otu a: otu site n'akwụkwọ ndị Kọrentị nke mbụ, isi 11 amaokwu nke mbụ, ebe anyị hụrụ ka Pọl na-edegara ndị Kọrentị akwụkwọ na-asịkwa ha, ghọọnụ ndị na-eṅomi m dịka m onwe m bụkwa onye na-eṅomi Kraịst. Ị hụrụ nke ahụ? Pọl na-agwa ndị na-agụ akwụkwọ ozi ya, achọrọ m ka unu gbasoo m dịka m onwe m na-agbaso Kraịst. Ngwa lekwa n'akwụkwọ ndị Filipaị isi 3 amaokwu 17, o kwuru otu ihe ahụ nye ndị kwere ekwe dị na Filipaị. Ọ sịrị, ụmụnna m, dịnụ n'otu n'ịṅomi m, na-elekwanụ ndị na-ejegharị otu a, otu unu nwere anyị dị ka ihe atụ. Gee ntị na nke a. Pọl sịrị, achọrọ m ka unu gbasoo omume anyị, na-elegharịkwa anya maka ndị ọzọ ndị soro ụzọ oziọma nke anyị na-esokwa ha. Ya mere, echiche a nke a na-eche na anyị adịghị ele ndị mmadụ anya, kama na ọ bụ naanị onye nwe anyị ka anyị ga-ele anya, bụ ozi na-ezighị ezi. Nke a bụ echiche na-ezighị ezi. Ọ na-ewezuga anyị pụọ n'oche dị ọkụ. Ọ na-eme ka anyị pụọ na nsogbu. E nwekwara ọtụtụ n'ime anyị ndị ọ ga-amasị ijekuru ụlọ ọrụ ndị a na-akpọ ndị role model, kwụọkwa mmadụ ụgwọ ibi n'iru ụmụaka anyị. Ma ị pụghị ime nke a. Ma anyị chọrọ ya, ma anyị achọghị. Anyị bụ ndị nlereanya nye ụmụaka anyị. Nke a bụ echiche dị egwu. Ọ bụ echiche nke ga-eme ka ị mụrụ anya n'abalị ma ọ bụrụ na ị maghị ihe niile ndị ị bụ n'ime onye nwe anyị Jizọs Kraịst. Ihe nke abụọ m chọrọ ka ị hụta bụ ike pụrụ iche na-enweghị atụ nke ndị nne na nna ndị a na-agbaso ndụ ha. Ọ dị mkpa nke ukwuu na dịka ndị nne na nna, anyị ga-aghọta n'ogologo oge mgbe ụmụaka anyị chezọworo ihe anyị kwuru. Ha ga-echeta ihe anyị mere. Ha ga-echetakwa ihe anyị na-eme. Ihe a na-ele anya, nke dị mma na nke dị njọ, nke dị ụtọ na nke na-adịghị ụtọ, ga-anọgide n'uche ha na ndụ ha niile. Ụzọ ndị nne na nna ji emeso ụmụ ha kwa ụbọchị
nwere mmekọta na mwulite ndụ nke ime mmụọ ha karịa ihe okpukpere ọzọ ọbụla ha na-eme, nke gụnyere ekpere nke ezinụlọ na-eme mgbe niile. Adịghịkwa m eme ka unu daa mba n'ekpere ezinụlọ, ma ihe m na-ekwu bụ na mgbe ị nwere ekpere ezinụlọ, ọ bụrụ na ị bighị ndụ onye nke Kraịst dịka ndụ nke ezinụlọ gị, a ga-enwe oke ohere na oke olulu n'etiti ekpere nke ezinụlọ nakwa ihe ha na-anụ nakwa ihe a na-ahụta na ndụ gị. Echetara m ego ahịrị a, nakwa mgbe a na-echetara m dịka m na-agụ ya ka o si bụrụ ihe na-apụghị ime bụ anyị ịghọrị ndị ezinụlọ anyị maka ndụ anyị. Ịgụ akwụkwọ Matiu isi 12 amaokwu 34, ghọtakwa ihe ọ na-ekwu nke ọma. Ọ sịrị, n'ihi na ọnụ site n'ihe obi nwebigara oke na-ekwupụta. Ihe nke a pụtara bụ na mgbe ị nọ n'ọgbọ nakwa mgbe ị bịara n'ụlọ nzukọ n'ụbọchị nke Onyenwe anyị, mgbe gị na ndị enyi gị bụ ndị nke Kraịst nọkọrọ, ị pụrụ ịhazi n'obi gị ụzọ ị ga-esi zaghachi ihe niile. Ị pụrụ ikwu okwu niile ziri ezi n'asụsụ ndị nke nzukọ Kraịst niile, nakwa ihe niile ndị anyị na-eme mgbe anyị nọ n'etiti ụmụnna n'ime Kraịst. Ma mmadụ ole n'ime unu maara na mgbe ị nọ n'ezinụlọ, mgbe ị na-ebi na-ezuru ike, mgbe ị bụ onye ịbụ n'ezie n'etiti onye nke ịbụ n'ezie, site na njupụta nke obi gị, ọnụ gị na-ekwupụta. Site na onye ịbụ n'ezie, ọnụ gị na-agọnarị onye nke bi n'oche eze nke ndụ gị. Ya mere, ajụjụ dị na ya bụ, kedu ka anyị ga-eji rịọ Chineke arịrịọ ịbụ n'ezinụlọ anyị ndị anyị bụ, ka ha ghara ịhụta ihe dị iche n'etiti ihe anyị na-ekwu nakwa ihe anyị na-eme. Mgbe na-adịghị anya gara aga, agụrụ m otu akwụkwọ nke a kpọrọ n'asụsụ Bekee What They Did Right, nke bụ asụgharịa ya ihe ha mere nke ọma. Ọ bụ akwụkwọ nke ezinụlọ. Onye dekwara ya bụ Virginia Hen. Ajụwo ndị nke Kraịst bụ ndị nne na nna a maara amara ajụjụ, ha na ụmụaka ha. Ha jụkwara ụmụaka ndị a, kedu ihe ndị mụrụ unu mere nke ọma bụ nke nwere ezi mmekọta na ndụ gị, nke mere iji dị otu ịdị? N'ihi na a họrọ di na nwunye ndị ụmụ ha na-eme nke ọma. Ụmụaka ndị a nyere ọtụtụ azịza, ma aga m edepụtara unu azịza 3 ndị ha kacha nye ka unu hụ ha. Nke ahụ bụ, azịza nke mbụ bụ nke a: ha biri ndụ ndị nke Kraịst n'iru m. Nke ahụ bụ ọdịiche dị n'ime ya. Nke ahụ mere anyị apụghị ịgbanarị ndị ha bụ n'ime Kraịst. Nke abụọ, ụmụaka sịrị, ha bụrụ ihe nlereanya nke ezi ndị mmadụ. Nke ahụ bụrụ ọzịza nke abụọ a kacha enweta. Ọzịza nke atọ bụrụ na ha kwụsịrị ike n'owuwe anya ha nwere dịka ndị nke Kraịst. Ya mere, na ihe ha bụrụ n'ụlọ bụkwa onye ha bụrụ ebe ọbụla ha nọ. Ọ bụrụghị ihe ndị nne na nna ndị a maara nke ọma kwuru bụ ihe mekọtara ụmụ ha nke ukwuu. Ụmụ ha nwoke na ndị nwanyị enweghị oke ihe ha kwuru banyere akụnụba ha. Ha ekwughị banyere ọganiru nne na nna ha. Ha kwuru naanị na nne na nna ha bụ ndị eziokwu, ezi ndị mmadụ, biri ndụ ha n'ezinụlọ dịka ihe ha kwuru na ha kwenyere. Nke ahụ pụtara na ha emejọghị ihe ọbụla. Ọ bụrụ na nke ahụ bụ eziokwu, anyị niile ga-achọ ịgba arụkwaghịm site n'ịbụ ndị nne na nna. Amaghị m ma ọ bụ eziokwu. O doro m anya na ị ga-esoro m pụọ site n'ọnụ ụzọ n'ịgba arụkwaghịm ma nke a bụrụ eziokwu. Mba, ma ana m ekwu na mgbe ha dara
ha chere mmejọ ihe iru n'eziokwu. Otu n'ime ihe ịma aka anyị nwere dịka ndị nne na nna bụ na mgbe anyị dara, ọ bụ n'ebe ahụ nke anyị dara, na-akụziri ụmụaka anyị ka ha ga-eji gbanarị ọdịda. Ọ bụrụkwa na anyị eme ka ha ghara ịjụ anyị ajụjụ banyere nke a, anyị na-eme dịka ha amaghị maka ya. Nke mbụ, anyị bụ ndị a kacha duhie n'ime ụlọ n'ihi na ha maara. Ụzọ anyị si eme nke ahụ ga-akụziri ha karịa maka anyị nakwa ihe ọ bụla nke anyị na-eme. Apụghị ịkụzi mmekọrịta nke dị oke mkpa, bụrụkwa eziokwu nke anyị na Chineke kasị ihe niile elu n'ụlọ akwụkwọ. Amaghị m onwere pụrụ ịgba ma nke a. Ị pụghị ịmụta ka gị na Chineke si eje ije n'ụlọ akwụkwọ. Ọ bụ ezie na Sunday School dị mkpa nke ukwuu, adịghị akụzi mmekọrịta mmadụ na Chineke. Dịka a na-anọ n'oche n'ụlọ akwụkwọ, nwekwa onye dị mma na-atụ egwu Chineke n'iru gị. Ọ bụ ezie na ọ dị mkpa inweta ndụmọdụ. Ihe na-agbanwe mmadụ bụ mgbe ha hụrụ na a na-ebi ndụ na-anụ arụ na ọbara, bụ nke na-atọ Chineke ụtọ. Anyị apụghị inyekwa ihe anyị na-enweghị. Ọ bụrụ na ụmụaka anyị ga-abịa n'okwukwe biekwa ndụ ndị nke Kraịst dị ike, ha ga-ahụta ya n'ime anya onwe anyị bụ ndị nne na nna. Ihe nke atọ m chọrọ ka ịhụta taa bụ na ezi ndị a na-agbaso na-eweta nlọpụta dị ukwuu. Enwewo m ihe ụtọ dị ukwuu n'ịhazi ihe ozizi a, ịlaghachi gụọkwa ihe niile m pụrụ ịhụta n'akụkọ banyere mmekọta niile ndị nne na nna meworo n'ebe ụmụaka ha nọ. Ọ bụghị naanị n'akwụkwọ banyere okpukpere, kama n'akwụkwọ ndị ọzọ ị ga-ahụ ụkpụrụ nke a. Echetara m ịgụ ihe banyere nwa nwaanyị Winston Churchill. Otu ihe nke o dere, ọ sịrị, mmekọta kacha ukwuu dịkwa ike karịa na ndụ m bụrụ n'ezie nna m. Ọ bụ ezie na mụ na ya ekwughị okwu mgbe niile, o nweghịkwa mgbe mụ na ya kwukọrọ okwu n'otu ogo. Enwere mmasị dị ukwuu na ịhụnanya nye ya. Agụrụ m okwu niile nke o kwuru. Ebukwara m n'isi ọtụtụ okwu ndị o kwuru. Ọ dịkwara m ka nna m nwere isi ji ihe niile, ma ọ bụ ihe niile nke kwesịrị ka e nwee na ndụ. O kwuru na nke a gbanwere ndụ ya nke ukwuu, naanị mmekọta nke nna ya nwere na ndụ ya. E nwere ọtụtụ akụkọ ndị dị ka nke a. Anyị niile makwara na ha bụ eziokwu. Ka m jụọ gị ajụjụ: mgbe Chineke kasị ihe niile chọrọ ịrịdata ma kụziere ụmụ ya ihe ndụ bụ, ụzọ esi ebi dị ka o si chọọ ka ebie, gịnị ka o mere? Ọ sịrị, amaara m ihe m ga-eme. Aga m ezigara ha akwụkwọ nke nwere ọtụtụ ndụmọdụ n'ime ya. O mekwara nke ahụ. Ọ bụ na o meghị ya, o zipụrụ anyị akwụkwọ nsọ. Kedu ka anyị si enwe obi ekele maka okwu Chineke? Ekwenyere m na ọ bụ akwụkwọ kacha mma banyere ịzụ ụmụaka nke e deworo n'ụwa a. Ụkpụrụ ndị dị n'akwụkwọ ilu nakwa n'akwụkwọ nsọ niile ga-echekwa gị n'ụzọ kwesịrị mgbe omenala niile gbara gị gburugburu dasiworo, na-agakwa n'ụzọ dị iche. Achọrọ m ịgwa gị otu ihe, nke ahụ abụghị ihe kacha mkpa nke Chineke mere. Mgbe Chineke chọrọ ịkụziri anyị onye ọ bụ na ụzọ ọ chọrọ ka anyị bie ndụ, gịnị ka o mere? Ọ sịrị, ama m ihe m ga-eme. Aga m ezidata ozi na anụ arụ, o wee zidata ọkpara ya bụ onye nwe anyị Jizọs Kraịst n'ime ụwa ka ọ bụrụ otu n'ime anyị. Anyị na-akpọkwa ya mmụọ na anụ arụ, Chineke na anụ arụ, nke ga-abụ na dịka ndị mmadụ na-ele anya na ndụ onye nwe anyị Jizọs agọziri agọzi,
dịka edepụtara ya anyị n'akwụkwọ nsọ. Anyị pụkwara ịhụ n'anụ arụ n'ọbara ihe Chineke chọrọ ka anyị mara. Ndị enyi m, Chineke na-emekwa otu ihe ahụ taa. Ọ na-etinye ọkpara ya n'obi ndị ikom na ndị inyom, n'obi ndị nna na ndị nne. Ọ na-etinye ọkpara ya n'obi ha. Ọ na-etinye onwe ya n'obi ha ka ụmụ ha wee jee ije, kwuokwa okwu n'etiti ha, hụkwa onye Kraịst bụ. A na-ebikwa ya na ndụ ha. Enweghị ngwa ọrụ maka nkụzi ihe nke dị mma karịa ịbụ onye a na-agbaso n'agbanyeghị ihe ọ bụ. Ị na-asị, oge ụfọdụ onye ọzụzụ atụrụ, aga m agwa gị, ekpebiwo m na agaghị m abụ onye a na-agbaso. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, ị nweghị ohere nhọrọ ahụ. Ị bụ otu n'ime ha. Ị pụrụ ịsị, apụghị m ịgba àmà maka nke a. Ị bụ ya. Ị bụ onye a na-agbaso n'ihe ọma ma ọ bụ n'ihe ọjọọ. Ị pụghị ịgba arụkwaghị m na nke a. Ugbu a, ị pụrụ ime nke a site n'ịgọnarị ọlụ dịrị gị, ma ị ka na-enwe ihe ịma atụ nye ụmụaka gị. Ekwesịkwara m ịgwa gị na n'ime obi m niile enweghị eziokwu ọzọ ọbụla nke m pụrụ ịkwa gị karịa eziokwu nke mkpa ịbụ onye a na-agbaso banyere ihe ị kwenyere. Ka Chineke nyere anyị aka dịka anyị na-azụlite ụmụ ndị a ndị o nyefere anyị n'aka, ka anyị bụrụ ezi ihe ịma atụ nke ga-enyere ha aka na ndụ, wee ruekwa n'ebe ahụ nke anyị onwe anyị kwenyere na ọ bụ ebe anyị na-aga, bụ n'ala eze Chineke. Ihe ịma atụ nke ọ ga-abụ na ha gbasoro nzọụkwụ ha ga-agagidekwa bata n'ala eze eluigwe. Ka onye nwe anyị gọzie anyị n'aha Jizọs. Ezi ndị ọma gere anyị ntị n'olu, ka onye nwe anyị mee gị mma, n'ihi na amara Chineke sitewo n'okwu ya ma gbaa gị ume, bụ nke a kpọrọ nganga na ọṅụ okporo ụzọ nwere ngalaba abụọ. N'ụbọchị taa, ana m arịọ ndị nna ka ha jisi ike zụlite ụmụaka ha ịbụ ụdị mmadụ ka ha chọrọ ka ha bụrụ, n'ihi na ọdịnihu ụmụaka dị ha n'aka. Arịọ m gị ka ị gbaa ụmụnne m na ụmụnna m. Ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị na eriri igwe telefon 225-0602-5690 ma ọ bụ na 225-05-51-4906. Ị pụrụ ime ka anyị mata ebumnobi unu site izitara anyị akwụkwọ leta na 06 PO Box 2131 Abidjan 06, ma ọ bụkwa site na ozi email twr2131@yahoo.fr. Ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs.